Ihe ga-eme na ndị Izọ. Hey hey. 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 Ihe ga-eme na ndị Izọ. Ma iruo n'ebe ahụ, ihe ga-eme na ndị Izọ. Ma iruo Ikeji, ihe ga-eme na ndị Izọ. Hey hey. Papa, ọwara kọwagwu. Adam, ị ga-aghọta na aka ala Ikeji. Ikeji na-ebido from the 12th of this month. Hey, shaha ọ ga-adị egwu. Ihe ga-eme na ndị Izọgụ. Hey! Imo Okeke. Nya bụ agba ego nkịtị. Kwa Imo Okeke, agba ego nkịtị na Izọgụ. Ele ahụ ya. Jaja na Amsterdam. Jaja na Ojimoto eme ọgọnọ. Okay. Ele ahụ aka ọzọ. Obiagụ na Izọgụ. O sokwa na ndị mere m invite. The last but not the least, ya my boss, Aro China. Aro China, ya Vikiluna International, Vikiluna Telecom, Vikiluna International, Vikiluna Television, Vikiluna Telephone. Igaro na echefule me ba ho. Ele ya na akpo ba na Computer Village. Igaro na Computer Village. Johannes Aro China, ya Vikiluna International, Vikiluna. Akpọba gị taa. Asị na m amara onye Imo Okeke ma Vikiluna. Ọ bụ na m amara onye ọ bụ na ndị Izọgụ. Gịnị ka m kara ịkọrọchi? Ihe ga-eme na ndị Izọgụ. Hey yeah, hey. Ihe na-eme na ndị Izọgụ. Hey yeah, hey. Papa chiri o. Ọ na-anụ taa ka ị kwadoro. Ịmada akwado. Ele otu m si akwado. Papa chere. Ịmaha akwado. Ka m ga kwadoro gị chere. Ada kirikiri. You are full of surprise. But anyway. Hey, ihe na-eme na ndị Izọgụ. Hey yeah, hey. Ihe na-eme na ndị Izọgụ. Hey yeah, hey. Ihe na-eme. Ada kirikiri. Papa. Ihe a na mmege. N'ihe ga-ahụ eshi ahụ. A lot of cultures. Egwu dị iche iche. Ihe niile dị iche iche eji mara ndị Igbo. Hey. Enwe ihe mere na. Ada. Egweliwe. Ka anyị gaa ụlọ ọgwụ, ka anyị gaa gbaa egwu. Hey! Ada Izọgụ. Hey! Mama Izọgụ. Ada kirikiri. Ozu ole go. Izọgụ ngaji. Ibudukwa mmanwụ Izọgụ. Ada ibudukwa mmanwụ Izọgụ. Ha. Ibudukwa Aro China. Hey! Nwa dị agbu ya lekọnụ m Izọgụ ka